N'akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ isi akụkọ a, nwa afọ mba Biafra ọbụla ga-enubere Nnamdi Kanu isi ma kwụsị ịnọdụ ala n'ime ụlọ, nke a ka otu IPOB na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ isi akụkọ a, naanị Chineke pụrụ iwepụ Tinubu pụọ n'oche ọchịchị, nke a ka otu nkwado pati APC na-ekwu ugbu a. N'ihi atụmatụ ịmalite mfanye aka n'ụkwụ ọrụ, zụkọjuonu ihe oriri, ọgwụ na ihe ndị ọzọ ugbu a tupu anyị amalite, nke a ka otu NLC na-agwa ụmụafọ ala anyị ka ọ dị ugbu a. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ isi akụkọ a, iji ụzọ gburugburu gbapụ pụọ mba ofesi bụ oke ọghọm, ndị osochiegbu ji ụzọ ahụ achapụ mpaghara ahụ ndị mmadụ, nke a ka ụlọọrụ imigreshọn ala anyị na-agwa ndị chọrọ ịgbapụ pụọ mba ofesi ugbu a. N'akwụkwọ akụkọ Leadership ka anyị hụrụ isi akụkọ a, nwa nwoke Ikekwere Lloyd nakwa Ada Sullivan Chibe Adachukwu socha n'aha ndị ewepụtara maka ọkwa kọmishọna n'ime steeti Enugu. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a, o nweghị mgbe anyị tọhapụrụ Nnamdi Kanu, naanị ihe anyị mere bụ ikwe ya ka ọ gaa hụ ndị dọkịta bekee ya, nke aka ụlọọrụ DSS na-ekwu ugbu a.